dịka otu n'ime mbọ iji wee na-enye aka na-echekwaba ma na-akwalite ezi nchekwa na obodo ọkasị na Aguleri dị n'okpuru ọchịchị ime obodo Anambra East ka otu ahụ jikọrọ ụmụafọ Aguleri bụ Aguleri World Forum nọ wee kasa nnọọ akatamkpo ego dị nde naira 15 maka inye aka bugote akụrụngwa dịgasị iche iche a ga-eji wee bagide n'ọkpụrụkpụ ọrụ a n'obodo dum enwere na Aguleri. Ya bụ oke mmemme iji wee chụọ ego a ka a kọwara na ọ ga-enye aka wee weta udo mmepe na ọgịga na Aguleri. Ka Maka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Otu ahụ si wee kwu na ukwu dịka azọpụrụ maka ọnọdụ nchekwa na obodo Aguleri niile bụ ka wee nyere ndị gọọmenti aka n'ichekwa ndụ na akụnụba ndị nwoke na ndị nwanyị ndị Aguleri. Enyefere mpempe akwụkwọ eji adọrọ ego n'ụlọ ego wee nyezie ya ndị President Generals dị ịsatọ ebe eze ọdịnala mkpu na ndotu Aguleri Igwe Johnson Onyeka Mbanefo na ndị Ojana Aguleri nọkwazi mgbe merubere ya bụ mmemme na Aguleri Civic Center. Mgbe ọ na-agwazi ndị agbakọrọ okwu ka Igwe Onyeka Mbanefo toro ndị Aguleri World Forum ma sikwazia na mbọ ha na-agba na Aguleri na ebe ndị ọzọ dị iche iche na-apụta ihe ma na-akọwa na ha ewepụtago akatamkpo ego ma tinye iji ụkwụ na ihe ndị ọzọ dị iche iche iji wee hụ na ha debere Aguleri n'ogo dị elu. Ọ gbalụrụ iru ma nyezie ntọrọ mmadụ na ihe ndị ọzọ na-adị mma a na-ahụgasịzi na ya bụ obodo ma kpọzie ndị a bụ ndị President General ka ha chi na akwụla ha ma kunye rụọ ọrụ dịka o si kwesị iji wee hụ na ihe ndị a bụ nke kwụsịrị na obodo ha. Onye President General nke Aguleri Community Assembly bụ ọkaikpe Ifeanyi Ile-Akasịa kọwara mkpamkpa na-akpazi n'obodo Aguleri dịka ntụtụrụ ụra ma jụọ ha n'iru ma sikwazịa na ụmụ ha bụzi ndị a na-atọrọzi ma kelee ndị AWF maka ịgbatara ha ọsọ enyemaka site na inyese akatamkpo ego ndị ahụ. Ya bụ ọkaikpe Ile-Akasịa gara n'iru ma yọọ onye ọbụla kpọrọ onwe ya onye Aguleri ma buru ọganiru Aguleri n'obi ka ha bikodo dodo donye ukwu na ije n'oke nke arọ 2024 ka wee nyere ndị Aguleri World Forum aka ịrụ ọrụ ma gaa n'iru. Mgbe ọ na-azaghachiziri ka onye President General nke mkpu na ndotu Aguleri bụ Chief Ifeanyi Terry Mokwe n'aha ndị President General ndị ọzọ niile rụtụrụ aka ma kọwaa otu ndị AWF si wee gbatara ha ọsọ enyemaka mgbe iju mmiri 2022 bịara ma too ha na ihe niile ha na-eme karịchasịa ichete ka obodo Aguleri si dị na ibunye elu. Mgbe ọ na-ekwuziri okwu na mbụ ka onye Administrative Secretary Aguleri World Forum bụ Comrade Tony Ezindu Onyekwe sịrị na kamgbe Aguleri World Forum bidoro na ha agago n'iru wee na-arụ ọrụ ịtụnanya nke butere na enwere ọganiru n'udo na ya bụ obodo. Comrade Ezindu Onyekwe gụpụtasịrị ọmụmụ ọrụ na ihe ndị ha rụpụtasịrị na ya bụ obodo n'oge gara aga ma sị na ha na-eme nke a site na onyinye afọ efu nke ndị obodo ahụ na-eme site n'aka ndị Aguleri World Forum. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.